Omena. Ah, here ku karebe. Ole jigo. What is power? Udo dia. Udo power. Ana me chego. Ana me chego. Abide karebe. Ogene na here ku karebe. Here ku karebe. Ogene uzo. Ah, here ku karebe. Kamone wakana ro na pona kabele ngale ndiri amlo. Dana nodo. Ema na otu akogari. Anyị na di me jenoke. Ihe na di me jenoke. Ka jete be mo no ke mo 3 years na. Emis go ihe na video. Ocha. Ayo. Kesi amia. Eze mmụọ. Omena. Ah, here ku karebe. Ole jigo. What is power? Udo dia. Udo power. Ana me chego. Abide karebe. Ogene na here ku karebe. Here ku karebe. Ogene uzo. Ah, here ku karebe. Kamone wakana ro na pona kabele ngale ndiri amlo. Dana nodo. Ema na otu akogari. Anyị na di me jenoke. Ihe na di me jenoke. Ka jete be mo no ke mo 3 years na. Emis go ihe na video. Ocha. Ayo. Kesi amia. Eze mmụọ. Omena. Ah, here ku karebe. Ole jigo. What is power? Udo dia. Udo power. Ana me chego. Abide karebe. Ogene na here ku karebe. Here ku karebe. Ogene uzo. Ah, here ku karebe. Kamone wakana ro na pona kabele ngale ndiri amlo. Dana nodo. Ema na otu akogari. Anyị na di me jenoke. Ihe na di me Ka jenoke. jete be mo no ke mo 3 years na. Emis go ihe na video. Ocha. Ayo. Kesi amia. Eze mmụọ. Omena. Ah, here ku karebe. Ole jigo. What is power? Udo dia. Udo power. Ana me chego. Abide karebe. Ogene na here ku karebe. Here ku karebe. Ogene uzo. Ah, here ku karebe. Kamone wakana ro na pona kabele ngale ndiri amlo. Dana nodo. Ema na otu akogari. Anyị na di me jenoke. Ihe na di me jenoke. Ka jete be mo no ke mo 3 years na. Emis go ihe na video. Ocha. Ayo. Kesi amia.
ịma na otu a ka ọ ya otu a ka ọ ya adị anyị na-adị ime eje n'oke ihe ara na-adị ime eje n'oke Anyị jere m ọnụ na kemgbe almost 3 years now. ime isi ị ga-anyị na vidio ọcha ahịa ka esi amị ya eze mmụọ ọnụ na kemgbe almost 3 years now. ime isi ị ga-anyị na vidio ọcha ahịa ka esi amị ya eze mmụọ ọnụ na kemgbe almost 3 years now. ọcha ahịa ka esi amị ya ọcha ahịa ka esi amị ya eze mmụọ omena ahịa ekwu ka a na-eme olejigo What is power? udo dị ya Udo power. ana m eche gị ọwa Ọ dịghị ka a na-eme. ọ gịnị na ahịa ekwuru ka a na-eme ọ gịnị ụzọ ahịa ekwu ka a na-eme Obodo ịnwa ka a na-arụ na kpọrọ ga-abịa nke a na-ebiri abụọ. ịdara n'ụdụ ịma na otu a ka ọ ya adị anyị na-adị ime eje n'oke ihe ara na-adị ime eje n'oke Anyị jere m ọnụ na kemgbe almost 3 years now. ime isi ị ga-anyị na vidio ọcha ahịa ka esi amị ya Ọ dịghị ka a na-eme. ọ gịnị na ahịa ekwuru ka a na-eme ọ gịnị ụzọ ahịa ekwu ka a na-eme Obodo ịnwa ka a na-arụ na kpọrọ ga-abịa nke a na-ebiri abụọ. ịdara n'ụdụ ịma na otu a ka ọ ya adị anyị na-adị ime eje n'oke ihe ara na-adị ime eje n'oke Anyị jere m ọnụ na kemgbe almost 3 years now. ime isi ị ga-anyị na vidio ọcha ahịa ka esi amị ya eze mmụọ omena ahịa ekwu ka a na-eme olejigo What is power? udo dị ya Udo power. ana m eche gị ọwa Ọ dịghị ka a na-eme. ọ gịnị na ahịa ekwuru ka a na-eme ọ gịnị ụzọ ahịa ekwu ka a na-eme Obodo ịnwa ka a na-arụ na kpọrọ ga-abịa nke a na-ebiri abụọ. ịdara n'ụdụ ịma na otu a ka ọ ya adị anyị na-adị ime eje n'oke ihe ara na-adị
adị ime eje Ka n'oke. nje tibe m ọnụ na kemgbe almost 3 years now. Ime isi ị ga-enye na vidiyo. Ọcha. Ayọ ka esi amị ya. Eze mmụọ. Omena. Ahịa ekwu ka a na-eme. Olejigo. Money power. Udo dị ya. Udo. Ana m eche gị. Ọwa. Ọgịnị na ahịa ekwuru ka a na-eme. Ọgịnị ụzọ. Ahịa ekwu ka a na-eme. Ị daara n'ụdụ. Ịma na otu akọ ya adị. Anyị na-adị ime eje n'oke. Ihe ara na-adị ime eje n'oke. Ime isi ị ga-enye na vidiyo. Ọcha. Ayọ ka esi amị ya. Eze mmụọ. Omena. Ahịa ekwu ka a na-eme. Olejigo. Money power. Udo dị ya. Udo. Ana m eche gị. Ọwa. Ọgịnị na ahịa ekwuru ka a na-eme. Ọgịnị ụzọ. Ahịa ekwu ka a na-eme. Ị daara n'ụdụ. Ịma na otu akọ ya adị. Anyị na-adị ime eje n'oke. Ihe ara na-adị ime eje n'oke. Ime isi ị ga-enye na vidiyo. Ọcha. Ayọ ka esi amị ya. Eze mmụọ. Omena. Ahịa ekwu ka a na-eme. Olejigo. Money power. Udo dị ya. Udo. Ana m eche gị. Ọwa. Ọgịnị na ahịa ekwuru ka a na-eme. Ọgịnị ụzọ. Ahịa ekwu ka a na-eme. Ị daara n'ụdụ. Ịma na otu akọ ya adị. Anyị na-adị ime eje n'oke. Ihe ara na-adị ime eje n'oke. Ime isi ị ga-enye na vidiyo. Ọcha. Ayọ ka esi amị ya. Eze mmụọ.